Igbo mụrụ nze m ọzọ ekene m nke onye chi na zere. Ife onyonyo m bịara ime bụ maka mmiri Eweilo Okalakwu. Nyaa ka m na-emere ife onyonyo. Onye ọbụla fụrụ ife onyonyo biko na-atụsara nya ka o rute mmiri Eweilo. Achọ m ka onye m ọsịsa ngwa ngwa maka asị na akọwarue amarue na onye ajụjụ adịghịkwa na-efu ụzọ. N'ife onyonyo mmiri Eweilo mere nke ikpeazụ a gbatara aka n'ife gbasara mgbaisa ndị na-eme dibịa. Ọ sị na onye na-eme dibịa ama mme gịnị, ama nje neta nwa amụrụ ọfụ na ọma afụ dịrị ya afụ na ọ bụrụ na o meghe gịnị, o meghe 12 days. Ọ sịkwa na onye na-eme dibịa maọbụ eze nwanyị ekwesịghị ịba okwu agwụ ya na ọ bụrụ na ọ nọ na nsọ ya. Ekwere m, mana o nwere nke o kwuru nke ikpeazụ a nsị na m eme gịnị ka m pụta jụọ ya ajụjụ. Ọ sị na dibịa anaghị aga ebe a na-eme emume akwamozu mmadụ, dịka ọ bụrụ na ebunatara onye ahụ chọọ iniye na dibịa ama nga ebe ahụ a na-eme emume akwamozu onye ahụ until o mee 12 days. Ebe ahụ ka okwu na ajụjụ mụnwa ji agbate ọkpa. Ngwa ka m jụọ gị mmiri Eweilo, asị m omenala ndị dịrị ndị ka nke anyị wee dịrị anyị. Omenala Igbo arịa m na omenala ndị agụzi Igbo ama mbụ ofu ọ ikekwe ọ bụrụ ofu. Ọ bụrụ na o nwere ka ife si wee mee ebe ndị ọgọ gị, ọ bụrụ na nwaanyị gị bụ isi ada, ọ bụrụ na a chọrọ ime akwamozu nna ya, ọ bụrụ mbọsị ahụ ka a na-ebunata nna ya, mbọsị ahụ ka a na-eri nna ya, mbọsị ahụ ka a na-akwa nna ya. Ị ga-echebe mgbe ọ gaje mee 12 days ọ gaghị ma na ị ga-eje akwamozu be ndị bụ ọgọ gị. Ka anya ndị bụ ọgọ gị ga-eji wee na-afụ gị na ọ bụrụ na ị bịa akwamozu nwafa nwaanyị. Nke Igbo abụrụ gịnị, ọ bụrụ na ị nwere nwanne nwaanyị mechaa bicha ndụ wee nwa, ọ bụrụ na gị bụ okenye na bụ ụnọ and ị na-eme dibịa, and ị ma na omenala Igbo na ọ bụrụ na nwaada nwa na ndị be nna ya ga-abịa mee gịnị, kpu ya akwa tupu enye nwaada ahụ. Ị ga-echere mgbe o mere 12 days ị bịa ma na iji eje kpu nwanne gị nwaanyị akwa. Biko aghọtafere n'okwu a mana kọwara m ya bụ okwu, n'ihi na m kwuru si na ọ bụrụ na akọwadelue amadelue. Ụmụnne m, ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Ndị be anyị, ndewonu.